Igbo ndị ọma njem ọnụ Igbo ndị ọma lijiri afọ, Igbo ndị ọma na-enyere ụwa aka, Igbo ndị ọma mụrụ nze mụọ ọzọ, Igbo bụ Igbo. Asị m ka nkene unu n'ụbọchị nke taata, ebe ọbụla nọ na-anụ unu m, asị m ihe ọma meele gị. Mana ọzọ dịka ịbịa wụkwa na abalị na-abụ gara aga anyị wetara unu si na ihe na-ewuzi kịta bụ ọkụkọ challenge. Okongwu Dibia kpọrọ Mathias Ezeaku wee sị ya esiri na ndị dibịa jide ọkụkọ aka atọgbuo ya na ọnwa eze, wee sị ha atọgbuo ya na ewere aka tọgbuo ọkụkọ, kezi ihe ya amị ọbara n'elu. Okongwu Dibia wee jee wee demonstrate ihe ka m gwakwa unu ihe na-emenụ, wee were ọfọ tụdo ọkụkọ ebe mmadụ ji ọkụkọ aka n'ukwu, ọkụkọ wee nwụọ agbatị ya, abịa ọkụkọ onu ọbara apụtazi ya n'ahụ. O werekwa ọzọ mekwa ya ọzọ, ebe ọkụkọ onu ọbara apụtaghị ya n'ahụ. O wee tụọ anya wụ chalenji wee sị na onye ọbụla ya emenwu ihe a, ma ọ bụrụ sọsọ Mathias Ezeaku, na onye ọbụla ya emenwu ya pụta ka amụ ya aka ka ekwue ebe a ya afụ, ka ekwue ka anyị sị, maka na ekwuru m ya ekwu na mbido afọ a wee sị na ọ ga-eri ego oge ndị amụma baala ya amaka n'aka ka amala onye ka ike. Kịta obido God ka m eje mepe chọọchị ka m bụrụ ka prọfet yeta gị, na ka anyị na-afụ ụzọ, mana nke ahụ abụghịgodị ha ji ebe, maka na a na-enwenyere ndị ụka bụkwanụ onye dọwara alụsị egwu global agba wee sị anya jee yọọ Fada Joy nwebe, maka na ọ sị na ọ ya esendili ya 25 demon. A na-enwere ndị ụka wee dọwa ya agba sinsi mgbe ahụ alụsị egwu global wee mee ọnụ kpem. A na-enwere ndị ụka, maka ndị na-amaghị ya, anyị eti link post ya peji ya na description a ka unu jee nyuo anya maka ya, nka na onwe ndị bụ odogwu ya pụta ha ezo ezo wee na-emekwa ya ha na-eme. A na-enwere ndị ụka epụta wee sie Okongwu Dibia na na ihe ọ na-eme wee ọgwụ ụmụazị, nyati time, nyati date, nyati ebe ha ya afụ ka ebe bịa nwa anya wee ha. Na nke abụghọzi nke apụta na-ama aka. Asị m na-ewetara unu ọkụkọ ife ọkụkọ chalenji a emegide gị ebene chalenji, ndị gbara ọsọ gba ọsọ, ndị na-eme mgbe na-asị ọkụkọ chalenji akwa ọkụkọ anyị ekwekwa wee mee ọkụkọ chalenji. Ofu ka Igbo kost afụnụ m aka na tata okwu ka m na-ebi achọ, mana achọrọbeghị m okwu unu maka nsi eme, eji m eziokwu aga welekwa ile ọma na-aga n'ogwu na ya chọrọ ihe ya bụ na ihe eme dị ka anyị na-ese okwu, wee sị na akwa ọkụkọ ya ekwekwa wee mee ọkụkọ chalenji a, maka na a na-enyere ndị ụka apụtago wee sie Okongwu Dibia. Unu na-afụ vidiyo, unu na-afụ ka ọ na-ekwu ya, nya pụta ka ekwue ebe anyị eme chalenji. Ngwa nene na vidiyo ka unu fụ. Ọra na eze ekene m na ọma ka a na-akpọ a na-enyere ndị ụka andị shia na vidiyo ka o luo owe vidiyo m fụrụ Okongwu Dibia mere ni chia vide ọ sị na na-emezi challenge na somebody na Nando ayaya si na oyi enye 2 million onye ọbụla mewuli ife ọ na-eme. Gwa Okongwu Dibia na mụ nwande na onwe mụ ya enyekwa 3 million onye mewuo nke m na-eme. And ya mere anyị nke aha dị brutal na Facebook na mụ aba na-enyere ndị ụka ya agbanyere ya fi nke ọfụ n'anya na-abụ. So na m na-eche vidio nke bụ dị brutal o ya eme, ọ bụghị ịtụ osisi aka, iwere onyeisi na-atụ ọkụkọ nwụọ, ọ bụghị ya ka eji ama dibia o. Ọ bụrụkwa ya ka eji ama ọgwụ. Na-eji osisi tụọ ọkụkọ aka, ịbịa na Yoruba land ọgwụ aha bụ obere ife. Na mụnwa ndị yi atụ osisi dị ndụ aka nye taịm akwụkwọ ọgbụsị akwụkwọ, osisi dị ndụ mma atụ ya aka ọgbụsị akwụkwọ. Na mụ ọba na-enyere ndị ụka nwelie, ọ bụ na ị na-ana Yoruba ọ na ị na-anụ Yoruba, jee jụọ ha ka ihe a na-akpọ olugbo, ka ihe a na-akpọ gbetu.
Gbava na mụnwa nwere ọgwụ mma akọmandị osisi osi n'ukwu bụrụ daa n'ọnya ka a na-akpọ gbetu ndị nwere ebu Yoruba Togo na onye ọbụla ya emewu enya bịa ka anyị nọrọ. I don't need to go neutral ground. Igosi nke ike eme, gosi nke eme. Gwafa na mmadụ ya eburu mmiri n'isi, agba m mmiri a na-agbaghị problem gị. Enwe onye nwere afọ aha n'ala Igbo. Ọmụa nwere eni. Ịbịa be m nchọ ka m gbaala gị ụdị afọ ahụ, iburu mmiri n'isi, mmiri a na-agba gị ife na-eme gị na-agwa m. Na nwa na-akọmandị mmiri mmadụ bụ n'isi ọ daa. Gwani Okongwu Dibia si tinye competition aha na deeti. Na onye performuru ihe performuru na ala Igbo na m enye 2.5 million Lagos ka nọ. Chia video ka o ruo Okongwu ama ka m mesịta gị aga amata gị. M ga-agwa ha na Jizọs nwere power. Onwe power dị na arụsị. Jizọs nwere power. Mụ nwee believe n'ihe ịdọba udu na-egwu ya mmiri. Na awa ọjị na-eme. I don't believe in that. Ịchọ ka ịfụnanya. A ka m wetagodiri Aiza ti ya n'udu agba ya mmiri. Aiza ekwesịghị pụta people ọ ka na-agba people aka m mebeghị ihe nke a ka na-agba unu ofege. Onye dị ka nkwubi ihe niile m na-eme mana olu nke ịma aka na-aya eti ya ego mmeri ego ahụ sinye m date ebe ọ bụ mmeri ego ahụ akwụghọtago mmeri the money confirm ada m eme omenala be anyị ka ịma nke ịmala nke ọzọ anyị nọ n'Igbo nọrọ n'oyibo so gwani Okongwu Dibia na ihe aha o jere na Nando na ọ nwekwara ebe ọzọ dị si tinye adreesị gwa m ebe ọ bụ a na-enyere ndị ụka ga-eme mekarịa no look this body o ihe dị ebe a ka ị ya adị nwoke agụgụ akwụkwọ gụrụ ya isi nwoke agụgụ books gụrụ ya isi you understand? Achọrọ m iri ego aha ebe ọ bụ na o gosisiri ka e were ọgwụ ma hazie aka ka m gwa ụnụ na ana Igbo ọgwụ adịghị ebe aha. Onwe Yoruba na-abịa ana Igbo agwọ ọgwụ jee Ijebode na ha jụrụ Ijebode bụ ndị Igbo na-eje ebe ahụ agwọ ọgwụ. Adịghị m ebe omenala ndị be anyị na ọgwụ adịrọ wayo ka a na-egwu di ya si tinye the competition ka ị maa na onye gị na-eme ka ihe ebe agụ Lion of Judah. Chia video ka o ruo Okongwu aka a na-enyere ndị ụka ga-eme n'aha Jizọs onyeisi dị ndụ agbụsị akwụkwọ mmemme etie the competition aha mmemme onyeisi pụrụ onwe akọmandị ahịa osi n'ukwu bunie daa n'ala ịda otu ọ bụrụ na ị nọ Lagos na Yoruba land a na-eme oro n'ihi na afọ ha na-epefọm oge kwadokwara ofuma wee pụtaba. Okongwu Dibia ife dị iche gwa anya bịa tinye the competition ka anyị rie ni 2 million ahụ erie ya eke ya to charity a na-enyere ndị ụka ya eme tinye the competition gwa location mụnwa dị abịakwa Anambra tinye ya na neutral ground ịchọ ka etinye ya na Benin and ebe anyị etinye ya na Benin bụ Isha na ebe nwere ọgwụ bịazie ka ịbịa perform ọ dị a ọ bụrụ na ọ chọọ onye gbagote ka anyị tinye ya na Ijebode anyị anaghị eje Anambra pụta mụnwa ya pụta ka anyị nọrọ na Benin bụ senta ka anyị nọrọ n'Ichan ọ ya nọrọ n'iru a ebe ibe na-eme onye ni part of Benin Edo steeti ị chọrọ ka anyị nọrọ gbagote di ya ka mụnwa si Lagos gbadata ka anyị perform onye gba ọsọ mma so onye ọbụla tiri that money gbanya ka etinye date Okongwu Dibia go and look for location in Edo State bụ Central mmesi Lagos gbadata ndị asị East gbagote ka anyị nọrọ na Benin gosidiri mbe na abụ ka amara oke bụ oke onwe mụ na ya na-ama aka mana abịazina na Facebook na-asị anyị na onye abụ highest onwe bụ highest the only highest person bụ Chukwu is only Jesus bụ highest. Ana m eti ihe a na-adị eme apụta na-asị onye ahụ nwụrụ ọgwụ are you God? Even mụ na ebe abụ highest I have people that senior me enwere m ndị bụ ọganife a na-arụ
mana isi n'itiri 2 million na onye ya perform ya ka anyị tinye location in a neutral place, Edo state or any other state, but I will not come to Anambra. I don't want to come. So happy beg ka mụ hapụ location mụ ka anyị nọrọ na neutral place. Ịchọ ugwu Hausa anọ m mgba flight bịa ebe a buru ngwa ọgụgụ buru ngwa spiritual buru anyị perform ọ. Mana ọ bụkwa na ọ ga-abịa onye ọbụla rụbara onwe spiritual work na Facebook, anyị na-arụrụ ọrụ ije rụọ gara gị no problem, mana oru ha na nke ụmụaka mmadụ asị na ọnyanwa mma agwa gị na-enwere ihe mmadụ ji aza na enyere ndị ụka. Jizọs bụ ya bụ highest power. I will show you the reason. Tinye the competition. Mmewere ego ahụ kee ya the less privilege. Ana m eche Okongwu Dibia nya reply ya mụ. Go and do your meeting and reply me. I'm waiting for the reply, date and the state. Ya gazie nwanne comment ya network ị na-use chi ya video ka o ruo this Okongwu Dibia ka ọ bụ gịnị ka anyị meda n'ife a ka afụ n'anya na abụ ịghọtago adịghị ihe ụwa abago na digital adị agwọzi ọgwụ ịbịa n'ụtụtụ ọbụla ịkụọ ogene ma nzụta ọjị mgbe a gwara ya gaana Igbo unu afụgonu unu anụghị ya n'ọnụ ya unu afụjaga ọgwụ n'ọnụ ụkpọgasịrị afọ ọsị n'ọnụ eme maka ọsị n'ọnụ Lagos okedafi Okongwu Dibia n'ọnụ n'ala Igbo anyị ọ bụ na ha ya pụtazi ihe dịka Niger bridge ka emenya ihe n'elu ebe ahụ onye ọbụla ebu ụzọ kewa osimiri ka osimiri kewa hei nji ejie mgbasa ahụ onye ọbụla ejidekwana nwanne nwe ịma mgbe gboo ndị odogwu achọrọ ime ha ịbịa ha na nso enwe ha ya eme aka mee gị ihe anyị na-afụ na fim esi n'egwu okwu enu ngwụga ahịa na-emeta na isi ga-adịrịzi anyị na-eme okwu teketekete ya na ọ bụ na ha ya emeke n'ihe nke a ka anyị na-eghalị ya n'anya na ọnụ uwe agha anụnwa akarị ya na nsị gị na amadị happy na challenge a obi dị m mma adị m very very happy maka na a na-eme ihe a ụfọdụ oge onwezi onye ya ama ọgbụ ya onwezi onye ama na odogwu nọ onwezi ndị ya amụkwe na asị na nna na ụdị ihe a dịkwa jọtago a na-ekwegharị ọdụ ọbụla osikwa wee dị ifukwu nwanne gị ifukwu nwoke izu gakọtafe ụdị ndị a n'ụzọ ịma na ụgbọ mmadụ na ka ị na-asị hu ayu n'ụzọ ntaga anyị na-eweta ha na-emepekwa n'ụmụ ụwa anyị na-egosi ha onwe ekike izu gagide fe ụdị ndị okwu sebe ịgbawa imebịasịwa na ahụ emego ka Lagos si adị mege nke a mmadụ apịgbuo mmadụ ibia ụwa atụwa gị aka ọbara kpọnwa gị n'ahụ ekwụla ọtọ daa ka osisi kpọrọ nkụ nna onye ọbụla na-ezekwa isi ya maka ebe na-ekwughị ego si akọchikwana mmadụ ike wanụ si akọchikwana ụzọ mmadụ si aga si akọchikwana mmeli a na-anata echu maka na anyị na-alụ ụlọ mgbọsị a wee na-afụ na mmiri niile dị n'ala Igbo a bụzi ebe a na-achụla aja ijeze na mmiri Kenya akwa red white chingom sweet fanta coke ju everywhere na-azịzi gịnị nọ biko nụ were na nwayọ mmadụ pụọ ka ofu mmiri o churu na ogwo na ahịa aṅụghị ya ewere na lụta n'ụlọ kpọrọ ndị tanka amịlụ eje na-alụ n'ụ foundation mana onye ọbụla pụtazi ọ na-agba ụzọ esi achụ mmiri kịta akpụchichago ụzọ echi echu mmiri kịta ewerezi asụsọ ndị eze nwaanyị ndị dibịa na-aga na mmiri ọnụ mmiri ahụ bụ echu ya mgbe ahụ onye ọbụla na-aṅụ biko nụ dododo ọ bụ na ya anwụ ike a si nwa ya ka onye ọbụla bagharị bịa ntago ukwu ga ụmụ Igbo anyị